nwanne na-eke anyị nwa bụ ndị Igbo si ekpere nya bụ Chukwu okike abịa ma otu agụnwa na onwe gị bịa na peji ma wụọ na-anụ olu ma wụọ na-ege ife m na-ekwu wụọ na-atụsara m ozi a wụọ na kọmentị kwa na laiki ngwa gee ntị ka mkpere gị ekpere na anya bụ otu anyị nwa bụ Igbo si ekpere nya bụ Chukwu okike abịa ma ekwuru na ndụ gị ga-adụ na ijebe ejebe na ị ga-ejeru na ịnaba anaba na ị ga-anaru ife ọbụla ibinyere aka ga-agaziri gị ekwuru si na onye na-achọ ife ọjọọ ga-eme gị na onye afọ ga-eji anazelu mmiri ekwuru si na ngụ ọbụla iji ego na anya bụ ngụ ama nkọnata gị na ezu ụmụ gị na ụmụ gị ga-azụ gị ekwuru si na ife ị ga-eri ama nkọnata gị ekwuru si na ụgwọ ama mgbọ gị n'ezi ekwuru si na osisi fụrụ gị atụ mfere ekwuru si mfere gbachiri ya onu ekwuru si na ị ga-azụ ụmụ gị azụọ gị na ife dị mma ga-akpọ gị iru na ife ọjọọ ga-agbalụ gị ọsọ ekwuru si na awere awere ka ị ga na-eje na ife ọma ga-eme na ndụ gị ife ndị a ka m yọrọ n'aha Chukwu okike abịa ma ise Yagazie na ụmụnne m tụsara m ozi a ma akụkwazie peji a fọrọ nwanne anyị na-achọ ebe bere ugobere obere bụ na ya ji akagbu onwe ya Nnamdi Kalụ ọnwụ nwanyị ndị nze na ọzọ na elders abịala taa ka anyị jiri ozi nke ọbụla ọnụ ọ ga-arị ka ngadana na ediri adana nọ n'ọdụ agụ ndị ọha na eze na-achụ bọmba to bọmba ka ha na-awụ ọha na eze ma ya rụọ ọfọ ha anyị sọpọpụrụ be ha ka ka iwu anyanwụ anyị bụ F419 na Naịjirịa mgbakọ wọdụ ya kọntraktị ma ọ na-asa ha dịla ndị wọdụ ya kọntraktị ebe ka ya eri ego anyị na-asị afọ ndoro gị ya domekwa ego ebute ka iwe chai ebere m aka ihe Buhari ihe Babangida mere gị agị sekọndị kọmandị Babangida je saịn na OIC kịsa gị kpe ga-eji wee gbaa resaịn galagharị ụmụ chọọchị ka gị were ụmụnne gị ropu emu ọnụ bute ọhaneze anyị sofogbu ego anyị si nwe odo ịsa gị mere sabo oge ma Biafra ka gị oge mee ya sabo kuku anyị na-achị ji ọhụrụ ga-apụ anyị odo anyị ga-ejigiri eji ọhụrụ anyị na-achị nwa Jesi nna mụrụ Nnamdi Kalụ na lọọlụ ya oriakụ ya anyị si ebe ọbụla ọnụ Chineke chekwa ya anyị na-achịcha ebe ọbụla niile ụgbara anyị okirikiri chara ga emuzi anyị tụọ ihe bụgharị anyị kwa ha bụgharịa anyị si mgbe ọbụla ọgbaghara bụ ebe ha n'ime mmiri ndụ azụ akala mmiri akara anyị na-achị ikirikiri ka a na-akpọ okirikiri ka a na-abụ kosa na-enye elu anyị si ya dịrị nwoke mma dịrị nwaanyị mmụọ ya dịrị mma na-eke n'orie na ọkụ ọhanyụ ohe Biafra